Ụmụ iyo daalụ biko nna anyị ukwu Ọgadagidi ana m ekwu maka Chief Pete Edochie achọrọ nka nna logo permission wee art ya ife nje art na iyotego nna anyị ukwu o nwere film ime I watching film so o nwere onye na-enye encouragement si aja gbasibe mbọ ike aja gbaba mbọ na ọ ga-adị mma so na you could okwu ikwu ka m chọọ na logo permission ka m wee kwuo ife men ya aga m Ọnịcha yesterday bụ ụka m wee lue na ShopRite wee na-yali anya activities a na-akụ young people, guys, girls. So not only na fa agadalo there abata park ya fusia all these guys onye ọbụla dị busy fa busi phone n'aka wee na-eme skits ma ndị na-eme prank and all that. So mbịa n'anya ife a wee sọsịa m ụsọ wee bulu phone wee mee video wee na-eme video a wee na-ajụ gọọmenti ọ na-afọ ejiri anya fa na-afọ ife a na-afọ ka ọ bụ ọbụla Igbo ka a na-ele ebe a fa bịa nụrụ ebe a ụmụazị ajụọ na fa ebe fa si wee na-abịa maka na odolu m anya na ụmụazị a niile fa ncha abụrụ ndị si Ọnịcha o nwere ndị si Idemmili o nwere ndị si Ogboko o nwere ndị si Obosi ma ndị si Ọba fa bịa ebe a due to environment ife abụọ Ọnịcha mall ShopRite is azafa negodo etu ahụ that place dị ọ bụrụkwa na ọmalụ mma mana etu ọ dị nekene how many people na-etrupu na-abịa ebe ka ha wee nwee ike wee grow their pages ka ha wee nwee ike wee na-alachata oyi n'ịntanetị ebe ụnụ si emezi na 419 si emezi na Yahoo this youth ama na-eme Yahoo na ka ebe channel ụfa ifugive nje eti mkpu wee sị na gọvanọ anyị ife ọ mepee n'Ọka na ọmakwa mma na ife a kwesịrị ịdị na every local government area even in our localities ọfancha bụ infrastructure a na-ekwu okwu ya mgbacha egodo nke obela na mmadụ one ndị ga-abụ artist o nwere ndị ga-abụ actors different things they youth esi Dubai bata Nigeria na-eleka eleka we don't suffer esi Nigeria bata sorry government ga-ewazi obi adị m mma o anwụ na Nigeria mere okay for overnight and there is only 1 square meter a day. Now we source of a day. That was your Uganda me marketed and distributed nationwide by OJ 51 Iweka Road, 1 Pan Road, Lagos. Okay, Ghana. Never neje kedu opportunity kedu ebe government si enyaka. Agwangị na the future of an Igbo anyị na-ekwu bụ this youth ka ọ dị n'isi ndị ama ọfụma future ahụ wee isi maka na anyị nwa future anyị na-ene anya since anyị agafee ya because I thought na before we 40 years na Maria bụ president Nigeria ana m abụ president ka ekwado education ka support ebe onye nọkwa ifugi ya so that future mụ afọ n'ezie ka the future nenu m na future nwanne nenu ai alili egbu nenu na future ụmụazị nke a na-abịa ka ebe gọọmenti si akwadofa ọ data kafa gotewu ọ bụ phone nwa dị cheap kedu opportunity ya na-enye gọọmenti ana m achọkwa ịgwa gị through youth and sports amaghị ife ọbụla commission gị ogbe ife ahụ na ndị anụnwa ụmụazị a deserve life fa deserve a better future to every governor nọ n'ala Igbo ụmụazị a deserve future dey bright go where the government to help all these things I na-afụ na film all n'obodo mmadụ ka ọ dị si tinyesie ya na youth ga-esi n'ife anụnwa lie ego dị n'ịntanetị unless government ịchọ ka ụmụazị aba uru n'ụwa ego dị n'ịntanetị ọga gọvanọ ọga kọmishọna ọga minista nke ọbụla ịnọ n'ime ya ego dị n'ịntanetị ebe a ka ego nọ na tech
ebe a ka ego na ndị a niile na-agbapụta kịta na mmemme a na-etu ego ụfọdụ n'ime ha bụ through that side ha zikwa eri ego ana ị na-anya fụ na ụlọ niile alụ na Nigeria in the last 10 years ọ bụrụ ego akpa na Nigeria na ego akpa na abroad so ego akpa online ndị niile bara online jọdishọn ya dịsịa comfortable today so why na ya encourage ndị nka ka fa nwee ike puchuo ụmụazị ga-esi very ka ọba si akwụkwụ si ọkịja si ya ala bịa ebe a bịa mesịkwa ka afụkwa ndị ọzọ na-eme ya ka fa na-amụrụkwa na-efolokwa ọp n'ihe a na-eme ọ ihe a na-abịa ha imagine na-enwere efe a na mkpọ ọdọ ndị na-esi nsugbe saịdị ya niile etinye na Glory etinye na ọkịja tigasị everywhere gọọmenti ga na-agbata ego maka na ihe ọbụla a na-eme that place ọkwa na-akpa gọọmenti mana nke gọọmenti ga-eme a ga-eme so ife nji wee nalụ nna ya ukwu ọgadagidi permission bụ na emuwe yuzo na kọntentị ya anyị mana ọ karị nke na-ewuzike na nwa ya ọbụla ihe yuzuru nke ya atado Davido agbọ saịdị Bright Chimezie otu a yuzukwara nke mmadụ ahụ wee ha na so nna ya ukwu permission na-esi na fim si gbaba mbọ ya ka m na-ekwu ụmụazị gbaba mbọ mana gọọmenti mbọ nke ha ya agba akali every municipality a ga-afụ ya ịbụọ ịtọ yes ọfa nche abụọ pụchiri a na-asị infrastructure onwe ndị na-aghọtara ife bụ infrastructure ọ ife a na-ekwu bụ infrastructure iyotago ọnyanwa o nwere locations ebe ị ga-anọ wee mee ife ọbụla na-esutu your trade ma your talent mma nrapụ field je nọrọ n'ime ọhịa na-eme expect na mma agbanwu bọọlụ echi mma anọkwa within the vicinity ebe field nọ n'ebe ndị mmadụ bebe ma attract wee banye dị agbaba so si tinyesiela anyị ife a niile tinyesi anya ka ndị mmadụ nwee ike rise ya on their own Traore na-emekwa ya nwekwa gọvanọ nọ na Igbo Traore tọrọ mfe niile atọsịrị ya nwata dị ona nwee ụdị brain a nwekwu ife nkwu bụ na brain dị mkpa n'ọlụ a na saịdị ọma ka anyị wee nwee ike wee mee ebe anyị ka ọ dị mma ọ gwara ka ọ ra m n'ọnụ na-ewe Igbo eze ụmụ iyo $1 million